afọ ọjọkwọrọ na ụfọdụ ndị mmadụ njọ ma lụkwa na ụdịka onye unu na-akpata iwe bịakwọnụ ka unu nụrụ ife ekwensu nwoke unu na-afụ ebe a mere. A na-akọwa na nwoke unu na-afụ ebe a na afa ya bụ Mr. Ifeanyị Ogbuaja, na ya bụ nwoke bụkwanụ nwoke na-anya moto nya bọs draiva nke ndị Mass City Transport Limited nke dị n'Owerri, Imo steeti. Wee na-akọwa na nwoke unu na-afụ ebe a bụ onye loduru pasenja na paakị fa nke fa nwere n'Ọnịcha na Julaị 2026 wee loduo wee na-eje Lagos steeti. N'ọkwa ya ka a na-akọwa na fa agbagide n'ụzọ otu pasenja o bu n'ihu moto ya na draiva na-amaghị ife na-etelu fanabụ wee bido wee na-akọ ọnụ na-apịrị ya n'ime moto, onye akọ ibe ya, onye akọ gwara ya. Draiva unu na-afụ ebe a wee gwa ya bụ pasenja na oyi eme ya ife. Pasenja wee sị ya kedu ife o ya eme, nke bụ na ndị nwoke a bụ na moto na-eche na-enwere ike eruzie na Lagos steeti ka draiva paakị ya moto ka ya na pasenja bidokwanụ n'ụwa ọgụ na amaghọdụ na ohi ife nwoke a bụ n'obi, na nwoke ekwensu unu na-afụ ebe a na obu ife ọzọ n'obi. N'ọkwa ya ka a na-akọwa na nwoke anyagide fa na moto ozugbo fa na-erute na Ijebu-Ode Lagos steeti. Nwoke unu na-afụ ebe a wee nyezie nya bụ moto nnukwute ọkụ wee na-agba na-enwere otu trọk nwanụ nke paakịrị n'ụzọ main road Oduko side free station ntụ ya nnukwute trọk si ada paakị na main road. Nwoke unu na-afụ ebe a wee buru nya bụ moto wee na-eje na nya bụ azụ trọk ka o jesuwuo nya bụ pasenja. Ka o rutere ebe ahụ ozele aka ya saịdị ebe nya bụ draiva nọ ka ọ ghara inwe mmerụ ahụ. Saịdị nke ebe pasenja nya na ya na-akọzi ọnụ nọ, saịdị nke ahụ ka ọcha na-elụrụ saịdị nya bụ trọk wee buru nya bụ pasenja na moto ahụ wee suki n'azụ nya bụ trọk paakịrị apaakị. Hei, nke bụ na-akọwa na nya bụ pasenja nya na ya na-akọ ọnụ na ọ nwụrụ ozugbo na nke ha bụ ọdụ nke ka eburu ya jee ụlọ ọgwụ na ọ gbajiri aka ma ọ na ọ gbajiri ụkwụ ma ọ nọ na ICU. Mba, na nya bụ onye nwụrụ ozugbo ekwensu nwoke asụka iwiri nya bụ moto ebe ahụ, na ndị pasenja ndị ọzọ na fa nwegasịziri mmerụ ahụ na ụdị dị iche iche. Nke bụzi na ekwensu nwoke anụnwụrụ na-afụ ebe a bụ draiva wee si na nya bụ moto wee rituo wee fetuo moto ọzọ na-agbagota ụzọ East anya nke na-anatazi anata wee maba na nya bụ moto wee nabazie na vileji fa na Owerri, Imo steeti jere nọla ana na-anyụrụ ahụrụ pụpụ. Ọ chọọzikwa ịma na ndị pasenja ndị ọzọ obu na onwe ndị merụrụ ahụ n'ọkwa ntu anụnwa ka ndị pasenja obu na moto ndị merụrụ ahụ si wee nịgaba na ndị mmadụ na-agafetazi agafeta akpọzie ma ndị uwe ojii Ogun steeti wee kpụpụta na onye nke nwụrụ anwụ. Ndị pasenja ndị ọzọ fa chọzie n'ụzọ ka fa ya eti wee nabazibefa. N'ọkwa ya ka a nọzi wee na-eme nyocha na nzacha ka a marụ draiva bụ nya bụ moto malụkwa n'ife o ji wee suwu ndị a wee gbafere ọsọ maka ndị pasenja ndị obuzi na moto kọọlụ ndị uwe ojii bịara ebe ahụ. Nghọtafie nya bụ nwoke na-enwe witi nya bụ pasenja nke o suwuru esuwu nwụrụ anwụ. N'ọkwa ntu anụnwa ka ndị Mass Transport ebe ọ na-arụ ọrụ si wee chọbazibe nya bụ nwoke wee kpọọ ndị uwe ojii nọ n'Owerri, Imo steeti wee jee jide nwoke anụnwa n'ụlọ bie wee kpụta ya n'ebe onu na-afụ kịta. Nke bụzi na ndị uwe ojii nke nọ n'Ogun steeti na fa bịara iburuzi nwoke a ka esi Owerri, Imo steeti bu n'ahịa Ogun steeti ebe ọ nọ wee gbuo mmadụ ka ọ nọrọ ebe ahụ wee taa afụfụ nji ya. Unu a na-anụkwa na ụdịka obi ọjọọ dị ife nke a? Bikonu, ndị mmadụ nọzi wee na-asị nwoke a na kọmentị na ọ pasenja niile o bu ka ya na ya na-enwe okwu, na ọ bụrụ na ọ chọrọ ọrụ ituo ya na ofu pasenja ahụ anụwa ọgụ, na ọ chọzi iji maka ofu onye wee gbukpọsịa ndị ọzọ niile. Nke bụ na ndị mmadụ na-asị na nwoke a na afọ jọrọ ya njọ, na ọ bụrụ na o ji mma na ọ ya atụwukwa nya bụ nwoke n'ime moto mgbe ahụ, ma ọ bụ na o ji egbe n'ọkwa maka na o ji akụrụngwa ọrụ eji eje agha n'ọnya ka o ji wee checha wee si ka o suwe nya bụ nwoke na trọk paakịrị n'ilo ka ọ dụcha ọnụ nwụrụ ozugbo. Ọkwa ka ụnọ na-afụ na ụfọdụ ife mberede nke okporo ụzọ na-eme na ụfọdụ ndị draiva na-akpachari anya wee na-eme maka ọnụ fa na pasenja fa bukọrọ n'ime moto. Ị na-akpatukwa mmadụ iwe ma lụkwa ụdịka onye ị na-akpatu iwe. Ụfọdụ n'ime fa aha wee dinwu na-ekwenụ nwoke anụnwụ na onweghị ezinụlọ ọ chọọ ka o gbuo nke mmadụ ka o lile ahụ ụfụ nawa. Ihe eji Ogun steeti nwee iru ebe ahụ ịzaba ụgba taa afụfụ njọ ya ebe ahụ ekwensu dị na mmadụ. So on their way after Ijebu-Ode in Ogun State, he saw a truck parked by the roadside, and he intentionally went and bashed his boss on that truck in his bid to cause harm or mayhem to that particular passenger which he had quarrel with. And
the particular passenger sitting at the right in front of the bus died instantly, and several others injured. And this particular man came down from that bus and carried his bag and went on his way. He entered motor and came back to Mbise here. He did not bother himself by going to any nearby police station to make entry concerning the ugly incident. So, thereby he has been traced by the company and arrested by a police officer, Inspector Monde Christopher, serving at DOPS. He was brought here yesterday, Mbise Police Station, the 18th of July 2026. And now he has been released to this Inspector Monde Christopher for onward movement to Ijabode in Ogun State for him to go and face his case. Thank you so much. Thank you so much.